Ụmụnne m ndewonu. Anyị chọrọ ileba anya na usoro 7 eji anụ nwaanyị n'ala Igbo. Nke mbụ ka a na-akpọ introduction makwanụ ịkụ aka n'ụzọ. Nwa ikorobịa ọbụla chọrọ ịnụ nwaanyị, ihe ọ ga-ebu ụzọ mee n'ala Igbo bụ ibu ụzọ chọpụta nwa agbọghọbịa masịrị ya, onye ọ ga-amasị ya ka ọ bụrụ nwunye ya. Ọ hụ onye dị otu a, ọ ga-agwa ya, nne, achọkwara m ịnụ gị. Ọ bụrụ na nke nwaanyị kwete, nke nwoke gwa ndị mụrụ ya, ahụla m onye dị ka obi m si chọọ. Ọ ga-agwa ya ebe nke nwaanyị bi maọbụ onye mụrụ ya, nne ya na nna ya. Ọ bụrụ na ọ dị ha mma, ihe ha ga-eme, ha ewere otu mmanya ọkụ nke a na-akpọ hot, ya na ụfọdụ ndị ụlọ ha gaa na be nke nwaanyị. Ha bata, nna nke nwaanyị ga-emere ha ọjị, nabata ha nke ọma. Nke nwoke ekunie, nna nke nwoke ekunie ọtọ ma ha tachaa ọjị, gwa nna nke nwaanyị na o nwekwara ụdara ọma nwa m nwoke hụrụ na be gị, nọọsụkwa na ọ ga-amasị ya ma ọ bụrụ na ọ ga-eweta ụdara ahụ. Nna nke nwaanyị amarago ihe o kwuru, dịka ọ tụrụ ya n'ilu n'ala Igbo. Ọ ga-asị ya, kedu onye nke ọ bụ? Kpọọ onye nke ahụ afa ka ya mara. Ọ ga-akpọ afa nke nwaanyị ahụ. Ọ kpọọ ya, nna nke nwaanyị asị ya, oke, anụla m ihe i kwuru. M ga-eme ka nwa m nwaanyị mara, ka m mara ma ọ makwara na unu na-abịa maọbụ ma ọ mara iji unu bịara na unu ga-abịa. Ha anawa. Oge ha tachara ọjị ahụ, ha ṅụọ mmanya ahụ ha ji bịa, ha anawa. Oge ha nawara, onye ọbụla ebido ịjụ ajụjụ. Chetakwa na nke nwoke ajụla ajụjụ tufu ya chọrọ nke nwaanyị gawa. Ọ dịziere nna nke nwaanyị na nne nke nwaanyị ugbu a ha nawara ibido na-ajụ ajụjụ, ịma ma ezinụlọ nwa ha nwaanyị na-aba maọbụ ndị na-ekpere Chukwu maọkwanụ ndị na-eme omenala, maọkwanụ ezinụlọ ahụ kee ka o si dị, ma ọ dịkwa mma. Ha ga na-ajụ ajụjụ oge ha nawara. Ngwa, chebiri m na part 2. Ngwanụ, ka emesie.